nze mmụọ asị m nke onye chi ya zelu ndị mụ na fa na ebe a ụbọchị taata bụ ụmụ ejima ị na-anya ifu na fa apụtago n'ụlọ ọgwụ site n'ike nke aka Zeus family ọkwa bido njọs post na-ego fa for 200 ego ole 220,000 a total fa 550,000 ọ na-ele oki na-ekenekwa 4K Dynasty na-ekenekwa consider tata bụ birthday consider ọ sị na ọkụ celebrate with ụmụazị onye gụrụ anyị sum of 100,000 naira when I say happy birthday to you consider say happy birthday to you consider say happy birthday open your mouth so na ma pake enwe gwalo Zeus family and make a lot of no akwa n'ọnọdụ dị taa ọ gbajiri dọọlụ m amara m onye m na-ebepụ mana akpọpụrụ Zeus mgbe eza m ana m asị unu ya Chineke kwụghachi unu mmaji kwuru mmaji ebe ọ bụla unu si wepụta ka Chukwu kwụghachi unu mmaji kwuru mmaji daalụ thank you. It can only get better. As you never think about Kazon if we use on Dunkunano, you can never send go to 220,000. Monday with the 5,000, Monday with the 150, Monday with the 450. What's a book at 8? Faraka Boko Mazio. Mumu Chineke. That of the last Sunday of April 2025. Onwere ihe ndị mmadụ na-adị na-ekwu na-agbakọ anya wee sị na ọka njọ maka ndị na-asị na ọka bụ problem Nigeria nwe amakwa na ụfọdụ ndị pastọ ma ndị fada na isi apụtachara mana asị m na ọka njọ onwenugo ebe ọka maọbụ religion si gị gbuo mmadụ ọka bụ ihe sịrị oge mmadụ bunye gị ngwa afọ blọk onye agbafelu sinsi ka ọka bụ ihe sịrị gị na mmadụ n'obodo oyibo wee kwụnye gị ọra ka 20 million naira gị pentieli ụnọ a block or the person and akpọghị na-agbagharị ka o nwere ọka bụ ihe kụzilu gị jide dị mmadụ kpochidi anụ nọ for 6 months a na-achụ ya achọ isi na ọnụlọ na be mana ndị mmadụ si na onwe na-adị na-agbarata na ụtụ abịa agba mmiri agbago elu ka onye bife a ọ dị bife awa ọ dị ka onye mmụọ na-abịa echitelu gị mmiri ọ ka ị na-akọzi gị